Mụ na ụmụnne m ezukogo, mụ na ụmụnne m ezukogo. A sị na ọ na-abụ ezu ụkarị lida na totuo ngịga. Ana m ayọ unu ahịa n'ụbọchị taata anụnwa bụ abịa Oye, ka m na-ayọ unu ahịa ife ọma kwesịrị imere anyị. Ovu dị n'elu ka unu setuo onye na ovu dị n'ime ala ka unu menye ka o puo ome, ovu dị na mmiri ka unu menye ka o sele elu, ovu dị n'aka nwoke maọbụ aka nwaanyị ka unu menye ka olu anyị aka. Ana m ayọ unu ahịa, chụọ nwanne ndị na-achụ anyị na ume adịrọkwa n'anyị. A sị na ọkụkọ chọkọba na ọ bụ isi n'aja. Onye mebe anyị na ọ kalịrị anyị na-egbubi ya na ụnụ kalịrị ya. Onye chọba anyị na ọ kalịrị anyị na-egbubi ya na ụnụ kalịrị ya. Ngachi agachi n'elu onye nna gọrọ ọjị a, were ọnụ gị kwue na ọ dịgolu gị na mma n'aba Chukwu na ọdịnala.